Love one tinti. Love one tinti. Vicky, get one. I do come, Mama. Can you name me number data? Oh, my caramona, Douglas, I chicken any you. I squan about my guy karaoke. With no one called in a money apple, and I do no come on a chega. Oh, my can no, I'll look at myself. I'm not a hard get you. You could get good on a padega. Elecerato. I took I pono game, I got Pusuno to get you for the high gauge. Vicky, you could not guess what they would have so wonder. I got what do you do now for the Chayedic Electra war, no caranke. I got what the nature. Simon, nine agano, okay? In our junk in our one. I am a wagyu, Makia busy boy, and where Monday more beyond. Open her Jomacana, Anyanaga. I want in a group. But, maybe Ckika come to that in anywhere or another town, no, no. Eating me abata, I can't get better. Come to Chapiata. Simon Biko, Anna Mayogi Biko. He is both him way to go mend. Out can he make one? Where? Biko, at home. Simon, he ha bro him back. Even I want boom wine. Who can get seen no Chani Muno? I talk I poor Kikukoma Kusai, or Kukoma Kochoko Kusia, which aqua. Ni Kukua Adroseba, where? You could drive. Yeah, Gent, Victoria. I knew to wine the Cadina to put broom wigging. Be Nyan so. Biko, Nyan Fio. Simon Mikio, who no piano battle by cheese. Douglas, can you name me the Ingimuki? Can you do well be chichi, akachichi, yen a chichi? When you better name Budoriso? Victoria, we poor bin and Undinamunia, Tio bin and kind. Douglas, you could say Potani Gimuka de Bia. Siamodana, Igwe Kukuma Konucho, Wakonuche. Gokwanya again. What also go to Hitchen? You're more than man. Victoria, when you come Simon and where you go get your way hanging. Douglas, what are busy in area Kakugo? Can catch you a breach? Bamba. Ya, ni humia, Napo way in it. But what can I wound? Bomber, but Tebelian. Carboy, but still. Simon, when he says in Unia, you open me. Also, now, in a Munyaman side, Ebema. Haman sign. Simon, only the Lihem Melody. In a Batania moon, we have like a tama fufu, a melongenjo. Doris, same as near con Queen. You have gone over him. Doris, Umaka now come. I'm not going to move from to me for ego. Obro kwanu makego. Obro go ni, obro makego. Obro makego kwa. Ya mbo karaoke nwa. Ya na ihe onyonyo anyị na-ejikiri. Asọmmiri mpa ngejigu ụgwọ. Okwa? Asọmmiri m. Ịnụ ka Victoria si nụ ga-akwụsị n'ebe a na-ere akwa. Unu egoro ihe. Akwalị gị na nnego ihe ọbụla. Akwalị na nnego akwa ka akpọ ụkwụ. Ọkwa naanị obi aṅụrị ka m chọọ ịga nwanne. Akụkọ Mike Ejeagha a na-akọ ị na-akọ iru ebe ahụ kịta efu ọmalịcha akpụ ụkwụ na ọmalịcha akwa esibe m nna m gonyere m achọrọ m nke a msizie mba mbụrụzi onye ọjọọ mgbe ahụ m ewerezi anya ihere gụrụ ya
Simon, ị na-anọkata dịkwa eche maka m. Onwedịkwa mgbe ọ na-abịa ịnọkata ị na-eche ezigbote ihe ga-eme m obi mma. Naanị oge ọbụla ihe ị na-eche maka ya bụ ego ị na-emefu, ego na-esi gị n'akpa apụ, sọsịa ọgwụ. Kịta ịkpụtezi nnọọ ego ka m emefu. Echere m n'isi n'ọbụrụ maka ego. Biko Simon, chezozie ya, chezo nnọọ. Ndị be anyị, asị ka anyị tụọ ọba n'ezi. Ngwanụ, unu je nke ọma na m na nwunye m nọ ebe a enweta onwe anyị. Wetakwa na ọmụ nụ. Ọ dị mma. Maka na ụwa achọpụtago na otu dị mma ka di na nwunye nọdụ n'ụlọ bụ ịnọkọ ọnụ n'ezinụlọ. Kedu ụwa chọpụtara ya? Ofu onye ọkammụta n'ofu mahadum agụrụ maka ya. O nkwa ebe mụnwa gụ na nwoke ọbụla nwere obi enweghị akọ na uche nwee aka chichichichichi n'ofu mbọsị nwunye ya ga-esi bịa buru akpịa nnakwụkwa ya. Victoria! Sai, ọ ga-adị o. Doris! Ngwanụ. Gịnị bụ ihe a? Ana m atụ ụzọ anyị ga-eji nweta onwe anyị nọ n'ebe a. Egwu. Mba, ị na-agbara ihu gị kemgbe Victoria na Douglas si ebe a pụ. Masịzinụ ka m chịa ụzọ anyị ga-eji nweta onwe anyị n'ụlọ ebe a ka anyị kirie nke anyị ebe a. Ọkwa kama ị ga-ekwe ka anyị soro Victoria na Douglas pụọ ga nwee aṅụrị iburu ihe anụnwa bute ka anyị nwee aṅụrị. Onye ahịa uru. Mba na abụọ m onye ahịa uru. Enwegasịrị m ihe onyonyo ọhụrụ anyị nwere ike ikiri. Ọ ka anyị chọọ n'ofu kiriwen. Ọkwa ị chọrọ ịghọta ihe m na-ekwu? Kedu ihe m na-aghọta? Ihe m na-ekwu bụ na ụlọ onyonyo na ụlọ anyị abụrụ ofu ihe, ọ dị iche. Otu na ahụ si gbachicha ọchịchịrị ya eme ihe ọbụla ị na-ene nọ na-abaghị ahụ. Ọ bụrụ ma nke a bụrụ nsogbu. Ọkwa m agbanye isi ọkụ niile mechicha ụzọ niile ọ dịzi ọchịchịrị. Kekwa maka ụdị ya. Maka ị na-enene ihe ọbụla n'ụlọ onyonyo ọ na-ada gbimgbim ebe niile na-ama jijiji. Ụda. Ọ bụrụ m ụda ihe onyonyo ya ihe ọ na-ada n'ụda ọkwa itinye ihe onyonyo otu a ịgbalitecha olu ya o nwere ike ịkpọchide mmadụ ntị. Nsogbu adịrọ. Ngwa kezi ka ị ga-esi mee karaoke ma anyị na-enecha mgbọmgbọ ihe nkiri gị nwa ka anyị ga-esizi mee karaoke. Doris, ị na-anwa ike gị niile ka ịkụda mmụọ m. Ọ bụrụ eziokwu, ọgụ a bụ onye jụrụ n'anya ma nso ndị enyi anyị pụọ ilo ya nwa aṅụrị kute ume ndụ. Isi na m na-ekuda mmụọ gị. Ọ bụrụ eziokwu, gwa bụ onye na-ekuda mmụọ m. Mmanụ ụsọ m bikozie kwere n'ihe m kwuru. Ana m ekwe gị nkwa na ọ ga-amasị gị ka anyị nọrọ ebe a tọọ ọka kirie ihe onyonyo. Ọ ga-amasị gị bikozie. Ekwerọ m. Victoria na Douglas nọ n'ilo enweta onwe ha enwe aṅụrị. Ị chọọ ka nnọ ihe aka ibute n'ihu m si n'otu anyị ga-esi nwe aṅụrị. Mba, mụ ekwerọ. Ịbụ onye ahịa uru. Doris, ịkwala na m agbalị ọkwa. Ịkwala m agbalị ọ. Victoria! N'ụwa gị ochie ma nke ka na-abịa ọfụ na ndụ gị niile anwakwa na nwa. Ị na-ekwu anwakwa na nwa wee nupụ m isi ịnwa anya nwa nye gị ntị gị taa. Douglas, na ndụ ọzọ na-abịa onweghị ihe ga-ejikọ mụ na gị. Ị na-anya anaba nkịtị ị na-eko ka ịma ama afịa. Kedu ihe na-eme gị? Kedu ebe nsogbu gị Douglas? Kedu ebe nsogbu gị? Ọ na-abatakazi n'oge ọ dịkwa na mma. Ọ nwoke ma
O dịrị ebe anyị ji ịgụta akpụkwụ n'ụsaba ọgụ. Kụba ọkpọ! Cheregodi. Ọgụ eji ọkpọ na ịma ntị alụ ka ọgụ ịka ọnụ. Ọkpọ nwanne enyi gị nwoke egbuchago ọchụ. Hey! Douglas! Organism ka eme m. Ebe ọ bụ na Victoria ebidogo ịkọ akọ. Ya kọtọf ya. Jụọ ihe o mee. O nwere ihe mme. Nekwa na anya ka nkọlu unu. Ebe anyị na-ega akpụkwụ, ekwentị ya kụọ. Ozugbo ọkụ, ọ chọghị izi ya n'iru. Ozuzu pụọ. Ọ bụ n'ezi, ofu ụka abata ebe ahụ si m nne biko iwe ga-ewekwa iwe ga-adị n'ọkụ akpụkwụ na aba nke ka mma nsị ya na ọka aka mma o si ya chigoro enyi ya nwaanyị si m o ka m jiri ọkpa gị ma na ọmakwa mma n'ihe ọkpa m ka ọ na-etinye akpụkwụ nke esi ebe ntị takapụta were ọkpọ kọmando kpim. Victoria, ihe na-enwe m nwe kịta bụ na akụkọ ịkọ bụ nke asa mmiri kọọ ya otu o si dị. Douglas kedu asị dị n'ihe nkwụ Simon, okwe imam na asị Mba. Ahapụ m Victoria sọsọ nkeji oge atọ ha bụ Victoria wee chọrọ iweta ihe nwa nwee batazie nwee bụ nwoke nwa nna amaghị isi na ọ dị ya ka ọ na-akpa Victoria aka na-akpịa kebe nwa na-afere ya Douglas isi gbugbo onwe gị kedu ihe dị na mmadụ ji ọkpa m aka na-etinye m akpụkwụ n'ọkpa chọta ebe ka o ji m kedu ihe na-akọ ihe a sai ukwu ọkpa Mba. sai ukwu ọkpa Mba. sai ukwu Gwekwa gị onye ara arụrapụ gị. Ọ dị isi o mebiri gị. Simon gị na-achị ka ọ gị na ukwu abụrụ ọkpa. Douglas nekwa ya ka m gwa gị ka taa bụrụ izizi n'ikpeazụ mụ na gị ga-apụ apụ iwe chuo m afọ inwe ahịa nwa ọzọ ngwago onye mbụ ngwa nna m yakwa na-egbu mbe Victoria, ị kwesịrị ikele Chukwu na inwe ihe ọma n'ọzọzọ nwoke aka ntị dị ihe. gịnị ka ị kara ime Nwa aka ntị Chania because you go, hey, what's what dagger? Hey, what's one? Oh, Vicky. O kwesịrị nyonwu obelo kuku benata Vicky biko babi ime. Oh, onne. Wala, Douglas. Barọkụ gị nwa, ọ dị ga-eme. Barọkụ gị nwa, Douglas. Barọkụ gị nwa. Ana go gị n'ezi anyị. Dogito, biko, dinu se kuga chere m ebe ahụ biko. Hey! Akụkọ. Hey! Ifugo na mmechu ihu niile na-abụkarị ngọzi. Ifugo ya. Sị gịnị? Ọ nwere so aga. Ọkwa mgbe a na-alụ ọgụ a, o nwere ike ha na-apịa ọkpọ na-amụ ụra. Ihe ọzọ, tem n'anya, tem n'imi, ọnụ, anya, eze adapụ. Ya na-ekwu, onye ahịa uru ka ị bụ. Biko nye m. Ya bụ na ọ dịrọ m otu anyị. Nsogbu dịkwa. Victoria, gịnị medal? ihe mee bụ na anụ dị n'enwe ụbụrụ ọsọsọ ya bụ ihe mma melụ Mana ịmụ ụdị nwoke ị nọ ike esi ụzọ ọzọ wee soo ya. Doris, ị na-eche kọwata na mama ngwa nwụzi nwoke ọbụla okwu maka onye maka Douglas onye ka ọ bụ Mana ihe m na-ekwu bụ na ike akọwata Douglas onye ọ bụ tupu enyere ya aka. Kedu ihe na-ekwuru otu a onye na onwe si na ọ pụrụ ijezi ekwentị ya ka ọ bụ nka nwata nwoke abata ịma mgbe mụ na nwata nwoke a na-amakata akọkwara m ya na mụ na di m so na ọ nọ n'ezi osi m na-enye ya nwaanyị ka ọ chi gotere akpa ụkwụ o gwụchakwa o tere aka kọmando adabata were ọkpọ subi ya Mana otu a ka Douglas si eme mgbe unu na-ayị. ode mmeruchi otu a ịmana mgbe a na-eme n'enyi nwaanyị na enyi nwoke ọ na-eme ụdị ya eche nọọ ịhụnanya ịghọta mana nke ọ na-eme kịta gbanwoju m ya ghọtara dum ya ịmana ụjọ na-atụzi m Ịkweghị eziokwu egwu unu na-atụkwukwa m. Ọ kwesịrị nnọọ ka unu abụọ nọdụ a na-akpa ezigbo nkata. ama m ihe m ga-eme m ga-enye ya ohere Ohere bụ otu onye. m ga-esi n'ụlọ apụta Victoria ekwuzikwana. kwuzikwana ka otu m ekwuzina apụchago m a na-akọ ka si wepụ ọ nọ n'iru gị ka Douglas si na ọ ga-agba nwara di m na-anụ
mepe ọnụ jere Chinenye si n'oge eti m ihe. M ga-apụ n'ụlọ n'abalị a. Dogi, ọkụ ma na ị gaghị aga n'ihe otu a. Ya ga-apụ n'ịchekwaba ihe m nwere. Ọ bụrụ ihe m na-ekwu ka ike gbasatụ n'aka m nyetụ Victoria obere ohere. Ana m agbasatụ aka ya etu Victoria ohere. Ịmara na ụmụ nwaanyị ihe tụ ha obere ohere ihe ga-egwu. Negara obere ohere nye Victoria ebe nwaanyị je. Nwoke nwanne amaghị isi n'ọdị ebe na-akpị aka. Victoria adịghị otu a, ọ gaghị agba n'iro. Eziokwu, maka na ọ bụrụ nwaanyị ka ọ bụ. Kedu nwaanyị na-adaba n'ọnwụnwa? Dogito, ihe m chọpụtara bụ na inwe ntụkwasị obi n'ebe nwunye gị nọ. Ọ dị mma. Ya ga-eme bụ na mmeje gote ụdọ. Nkedosiche Victoria. Nkechie ya ike ọma mgbazi n'ilo. Victoria, ihe ị na-achọ ime kịta ga-eme ka okwu ka njọ. Doris, kedu ihe na-akọdo ihe a? Ọkwa gị na-anọ mgbe m na-ekwu na nwoke ọbụla wenire aka etinye nwaanyị ihe na-arụ nkọ nwa n'azụ. Ya ka James nọ ihe ọ ga-eme m. Mma njikwa nka. Anachago m. Mana ịgwa gị eziokwu, ihe ị na-achọ ime kịta nwezi ike ọ bịazie otizie gị nya bụ ihe. Ị na-agbagwoju m anya. Ị mara onye ị nọ. Douglas bata kịta n'ọfụ gị ka ị na-akwakọ ngwongwo. Ọ dịghị ya hapụ ogo otu a. Ị ma na okwu ọzọ ebido. Achọ dị m ịma. Douglas na onwe ya ma nkwere ka isi n'ụlọ anụ apụọ n'abalị a. Nsị gị na m achọghị ịma. Ọ bụrụ eziokwu, ama m nọọ Igwe na-ewe gị. Wetuo obi, chee echiche ọfụma. Enu. Doris, onwere ihe mmekọta ka nlarụ ebe a n'abalị a. Onwere ọdị. Anachago m anakọ ka nsị na. Victoria, ị chọrọ ikpezi okwu a ka ọ na ị chọrọ ikpezi ya? Maka na ị chọọ ka alụmdi na nwunye gị na-aga n'ihu, ịma na iyi ewetu obi, iwe na iwe gị idosi ya n'akụkụ, chee echiche ọfụma. Ọ bụzikwa na ị chọrọ nsogbu adịghọ, kwakọba ngwongwo gị, anya m enyere gị aka ka ọ nchetalụ gị akpa okwu. Nke ị chọrọ. Victoria, ọ dịgo nkwadebe ihe mgbe ahụ. Ese gịnị? Akwadogo m ịgba alụ Victoria. Mana ọ bụ na Victoria abịaghị ebe a, o wee gafee nkeji oge abụọ. Victoria ga-ede ya bụ mgbaghara ede. Ọ nwere mgbaghara ọbụla Victoria ga-ayọ gị. Gị nwa bụ onye kwesịrị iyi ya mgbaghara maka na ị tụkwasịrị ya obi. Maka na m atụkwasịghị ya obi. Kedu ụdị nwaanyị ọ ga-abụ oje ebe igwe mmadụ nọ? Ọ hapụ nwoke ọ na-amaghọ dị ka ọ na-ebichara ya aka na-eme ihe nwa. Kedu ka m esi tụkwasị ya obi? Ọ gbara ya n'uche, o chezọrọ onwe ya nụ. Ọ chezọrọ onwe ya. Ya, otu aka Victoria ga-esi chezo onwe ya na ọ bụ na anyị na nwoke nwa nọ n'ime ụlọ na-esori. O mepere ụzọ n'igwe ma asịzie m nọ na-ekwensu. Unu ejikwa na mgbe egwu. Douglas, ịgwa gị eziokwu, m ụfọdụ nna dị eche. Kedu echiche anyị na-agba gị n'uche ebe ka o si abịa? Ka ihe chekata n'ụwa uche gị gbaluo ebe ahụ. Gee ntị. Doris, ọ bụkwa n'ime Victoria. Gwakwa Victoria ka o si n'ime ụlọ sekpụrụ anyị bịa ebe a yọọ mbiko. Gwakwa ya maka na ọ bụ na ọ bịa kịta ọ ga-ede ya bụ mgbaghara ede. Ọ decha ya, mpịa ebie ya aka, mmịa ebie ya aka, ụmụ nwanne ya ebie ya aka, ma n'ise nwa ebie ya aka, ma ndị isi obodo ha ebie ya aka, ma igwe ha ebie ya aka. Ji na ugwu egwu. Jee gwa enyi gị nwoke okwu. Mma ya ekwugo. Mba, jee gwa ya okwu ọzọ. Maka o kwechiri na nwunye ya ga-abịa bịa yụọ mgbaghalụ. M enweghị m ọnụ ga-eji gakwa Victoria na ya ma otu ahụ. Ọ dịkwa nke ga-hapụzi naanị. Hapụzi ya. Mba, ọ dịrọ mma. Ha adịghị eme anyị otu ahụ. Ọ na-adị abụ ọsẹ gị n'isi otu anụ nwa anyị nwee nsogbu. Ọkwa Victoria na-ebuzi abịa ekpezi anyị. Kedu nke bụkwa na ọsẹ m n'isi? Ị na-achịkwa na abụ m ajọ dị? Mba, bịa were okpu eze n'oge bụ di kachasị mma n'ụwa niile. Ka ọ bụrụ nwa m ga-alụ ọgụ n'ezi maka na nwoke ọzọ na-agwa nwunye m okwu. Ọkwa m hapụ ha nye ha ohere ka akpacha nkata. O nwere ike
nke nwoke akwụ ụgwọ ihe niile o gotere. Simon. Kedu ahụ? Ịma na Douglas na-emeka kọ n'ọma ihe mana enwe ihe ọma ụbụrụ eke ka ọ bụ. Ihe ọkara imewu nnọọ ọchọ ofu ebe zoro nọrọ ebe a na-enyo ha. Nwoke ha kpacha nkata ha kpakpakpakpakpa ọkwụ ụgwọ ụzụzụcha ihe niile ọkwụ ghara n'ụgwọ ọmapụta kpọrọ nwunye ya gashi ike. Simon, nye ihe a ka ị kala ime ma ọ bụrụ gụ a. Ọnụ ọ dịrọ mma. Hey! Simon, ime oge ụfọdụ adị m aghọta gị. Hey! Ị na-agbawa m obi ịgwa gị eziokwu. Meela onwe gị ebere. Toris, kedu nke bụkwanụ mma obi kịta? Kedu ihe mme? Ya, ihe ịchọ bụ na ka m lụbazie ọgụ n'iru ọkụ ya. Ka m lụbazie ọgụ. Maka gịnị? Ụmụ nwaanyị, mmadụ ụmụ nwaanyị chọrọ achọ n'ụwa. Kedu ụmụ nwaanyị chọrọ? Bịa, Victoria, ekpebigo m ihe nwere bụ naanị nkeji 10 tupu ụzọ amara emechie. Ụzọ amara emechie ebe? Ụzọ amara gị nwee yọọ mbiko maka njọ gị niile na m nwee gbaalụ gị. Sekpugwa anyị kịta yọọ mbiko. Douglas, ị mepere ọnụ anyị ji eri ji na ede wee sị na ị ga-eti m ife. Hey! Nekwa ya ka m gwa gị, jide ntị gị aka. Mgbụsị ọbụ na ekwensu kwakọtara gị iwe wini aka gị wee dem ya n'arụ. Douglas, mbụsị ahụ ka alụmdi na nwunye ya ga-ebi. Victoria, kedu ihe kpata na gbabụrụ na-ekowe okwu enu ọdụ obere ihe eme isi na alụmdi na nwunye gị mụ na gị ga-ebi? Achọrọ m ka m na-ekwe ka ọ na-ada gị ụda na ntị ka ị na-aghọtakwa. Ala na-agba m ọnọkọta mbie gị aka asị m amala ego re mmefu n'isi gị ma ji ma ọkụkọ ma ewu ma ụtaba nyecha ndị bụ unu ọ bụrụzi imetụ gị aka ibi gị aka. Ọ dịkwa mma na ara ada agba gị. Ị ga-ayọzụ m mgbalụ nwa? Ana m ayọ gị mgbara onwe ihe mme gị. Bịa Victoria yọkwa m mgbalụ gị taa maka na oluwe echi ofe echi idezie ya bụ biko na akwụkwọ ideche ya nna gị ebie ya nne gị ebie ya aka anyị ise ebie ya aka ụmụnne gị ebie ya aka ma ndị ichie bụ unu ebie ya aka ma igwe unu ebie ya aka. Eziokwu. Ka m kwakụzie ka nnakwuru nna m nrụzie ebe anyị ndetezieli gị akwụkwọ. Ndị be anyị ebie ya aka, ndị ichie ebie ya aka, nna m ebie ya aka, nne m ebie ya aka, ụmụ nwanne m niile ebie ya aka, ha ncha ebie ha aka. Kedụ ihe ị na-eme ha? Hapụzi ya biko, agbalugo gị. Ọ maka anyị mana mfu gị n'anya ọ ya ma ije eme otu a. Ọkwa mmụọ dọgịta dọgị bom ịmakwa n'ọmụ ịmakwa n'ọmụ. Baraco.